na ịmachara ihe eme gịnị akpọ ụga. Yes, akpọ ụga n'isi gị. So ị ga-amazi na ihe ị chọrọ bụ ihe nke ọ na ọ bụrụ ya. Ọ dị very important na ihe ọbụla ị na-eme na iji anya gị gbadosie anya ike, gbado anya ike, gbado anya, ọ dị very very important. Amara m ebe ị nọ na-ege m ntị, but ife ọbụla ị na-eme ọbụna aka gị dị ọcha, ijebego. Ihe ọbụla ị na-eme ọbụna aka gị dị ọcha, ijebego. Ihe ọbụla ị na-eme ịma na onye ọzọ mee gị na ịma like ya, ọ bụ ihe ọjọọ ka ọ bụ. Ị ga-ajụ onwe gị ajụjụ na ọ bụrụ gị nwa ka onye ọzọ na-eme ụdị omume a, na-emesi ụdị omume ya like ya, ọ ife ị ga-achọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ, kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Anachetago m azụ ka m gwụ na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Yes, and anọ m live on YouTube. YouTube channel anyị bụ Volt Odenigbo. Ijekwana na YouTube gị, join anyị, sonyelu m dịka otu o si akpọtụ na studio. And also cheta ka ị subscribe ka ị watch ya videos mụ na engage. Ọ dị very very important. Ịghọtago? So otu ọbụla o si na dị ife anyị na-eme ebe a ị sọpọtụ onwe anyị, ka anyị sọpọtụ onwe anyị, ka anyị na-aga n'iru. We rise by rising others of ya. Ee, ndị ya bịa correct my English. M ga-agwa m kịta anụ anọ English class ka anyị nọ. Anya na arise ka na ya dị arise na arise ya ndị ọzọ. Na you know. Alright, so cheta na ihe anyị nọ na-ekwu yesterday, a lot of people chọrọ itinye ọnụ n'ihe anyị na-ekwu yesterday, mana time adịrọ. Amara m netwọk mere anyị nọ ịwa kọl abatawara n'oge, mgbe o ji abatawazi ọbụzia na oge na-agbanarịzi anyị n'ọsọ. Ịghọtago? So today ọ bụ na ịchọ itinye ọnụ n'ihe nji maka ya, ihe anyị kwu maka ya yesterday, because anyị kwu maka attribute ọnwụ a young man or a guy nụchalụ nwaanyị ọfụ to nwunye ya ịbụ ọgbanje, not spiritual husband ya na-enye ya nsogbu. Which anyị mana anyị bụ ndị Igbo, we see a lot of these things na be anyị. O juru eju, ọ dọka aja. Nwa agbọghọbịa ịkpala aka n'ọnụ, kpararam abụ m nwa mmiri, kpararam na ọ bụ ọgbanje, kpararam onwe spiritual husband, kpararam nna so mana ihe na-ewute m bụ na life mmadụ na-aka ọtụrụ ya short, attributing it to such thing. And ịmago na ihe mechakwala onye ọbụla ji ekwu ihe a bụ na o techara aka o mee wedding, isi ana na ya bụ njem. Somebody kpọkwa yesterday say that na ọ bụ diọkpara, that he's going through a lot. Nke a anyị tinyekwara our 2 cents o. Anyị sịkwa ka anyị gwa ọbaghị uru na ị na-eje akpagharị na-achọ. O nwere ike ọ bụna gị ji onwe gị. There is power in the tongue. It doesn't matter whose tongue. Even tongue nke gị ji onwe gị aka. Ịghọtago? So the very important, choose you today who to follow. So aside that, anyị na-ekwu okwu ọgbanje, na-ekwu okwu anụrụ di anwụọ, anụrụ nwaanyị nwee spiritual husband. Ka m pụtakwa afụkwa today, a man, enyi ya nwoke je na-edina nwunye ya. A man, enyi ya nwoke bụ best friend, onye mere ya best man, je na-alarụ with nwunye. O jide fa red handed. Nke abụrụ nke na-asịrị m na no phone test. In fact, green handed. Enwudebe na hotel, green handed. Or remind kwalum about a story nnukwu about a man n'obodo oyibo zite ego ka akwadobe ihe ọ ga-eji wee nụ nwaanyị. Somehow a delay flight ya. Ọ sị kama o delay, postpone the marriage. Now nwanne ya nwoke stand there in his place. Ya stand there in his place na alụ dị mmanya ma ife niile. Only ka abịazie n'abalị. Ọ bụ na Kings kọrọ nya bụ akụkọ. Yes, Kings, I just remembered. Ọ wee bịa n'abalị. Or sometime later, after that day, after the whole ceremony, ejide nwoke na nwaanyị in a compromising position. Aside from mmadụ enwe na accident, mara na ụdị ife a egbu nwoke. Ọ bụ na nwoke na-ejidoshiri onwe ya ike. Ụdị ihe a ga-egbu nwoke. Ụdị ihe a ka nwoke ji ana. Ụdị ihe a ka nwoke ji ana ka nai.
nali ya nali yourself. So ụfọdụ bụ ndị ya wee ji ije nụọ ọgụ isi ha naanị ya. Ike ọ bụ na onye ha ji nụsọ ọgụ karịa ha. Ụfọdụ bụ ka ha jee nụọ ọgụ nke nwe accident ma even cardiac arrest. It can be anything. Now, this situation, ịma that na otu ọ bụla o si na-adị n'ọkwa nwaanyị bụ ihe kpatara ya. Ọ nwaanyị. And yesterday, okwu anyị nọ na-ekwu yesterday, anyị nọ na-ekwu maka otu mmadụ nwee ike isi wee nụọ nwaanyị ọ bụrụ na ị jụrụ ese. Because another thing bụ ịjụ ese. Another thing bụ is either na iwe traditionalist or na ịbụ a Christian. So ebe ọ bụla ị na-ekwesị ịma alụghị ese ma ịmago ikwesị itinye onwe gị n'ekpere, the spirit of the Lord or the gods ị na-aserve nke ọ na-agba alụghị amasị gị nna nekwa. And another thing bụ na ya adịghị our God's feelings ntị into our spirit ọ na-agwa anyị okwu anyị na-alike ime ihe ndị ọzọ. Anyị na-alike ime ihe ndị ọzọ. So na-asị gị jisie ike kpọọ m na phone ka anyị tinye ọnụ izida na ịchọ ịkpọ yesterday from ihe mee ihe njimaka ya webe yesterday ọ nke taa. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Chetakwa na nọ na YouTube in case ọ bụla ị chọrọ join m soro n'ihe anyị na-eme na YouTube channel anyị. Hello. Good evening. Ka ime? Nna anyị na-ekwu. Anyị dekenekwa Chukwu. Ka afa gị na ebe isi akpọ m? Franca from Ogbete, no. Franca daalụ. Ọ ya bụ network. Network na-eme ezigbo nsogbu yesterday. Kedu ụdị okwu na-apụtasị na ya? Kedu ụdị issues ị na-enwe? Kedu ụdị ukeghe na-eso gị na marriage? Chere. Hey. How many husbands ka isi na ịnụgo? Onye ka isi na ịnụgo? 2. Chere, ị nọ na the second husband. Ị nọ na the second husband now. The third husband na-abịa. The first one or the second one? What are the meaning? Yeah, hello? The fourth. Okay, no. Na dikita ki no. Are you single? Okay, they married now. Na ben nage. Na ben nage ke no bedigi. Hey. Apart from your husband,
Apart from ihe dia, ihe ọzọ na-aga alụ gị ọfụma. Are you succeeding na your businesses? Ma ihe ọzọ itinyela aka. Na wow. When you are one ka 46. Wow. Wow. In it. So, Ibu were born again. You were born again, you were a traditionalist. Abụrụ ịga chọọchị bụ isiokwu. The ajụjụ m na-ajụ gị na bụ ịbụ a true Christian ka hapụ born again, ọ ya bụ na born again bi na-atụ gị ụjọ. Ịbụ a true Christian ka ịbụ so I was thinking that